our house is a castle, burned down into ashes. Anambra, last is evil that the found the footsteps of his ancestors. The new community was singing and dance for our predecessors. But we forget. Mother would have to do your job. It's a flashes and bananas. Until you know you can chop and reach. Our identity is embedded in us sitting out language. It's simply embedded in our present the story of the Mundese. Appreciado and Pado reminds me of actually great memory of it. Now, I want to move forward because we have gone at the goal to the victory. Ọgabụkwana ya bụ mmemme nke anyị na-esiri ime ya egosipụta ihe anyị ji akọnuche chi anyị nyere anyị emepụta maka ọdịbendị na-adịghị ibe ha bụ Giris na mgbanwe. Onye hụrụ Biafra zụtara nna ya maka na ọ gaghị ji ya were mụcha mmanya tupu ya nwụọ. Anaghị ajụ ori ahụ ma zụ ọ na-adịkwa ya mma maka na ịbụ isi ụmụ bụ na amasị anya ọgọ nwaanyị akpọ na maka na ama chisie wee dozie ụlọ. Mana ka anyị chetakwa n'obodo dị nwaanyị mma ka ụmụ dị ebe ahụ akpọrọ onye akpọrọ gị na ọ gaghị agba ọzọ. Ya bụ ka anyị gbaa mbọ hụ na anyị kwalitere njirimara anyị. Ya bụ ihe anyị ji akọnuche chi anyị nyere anyị emepụta maka na anaghị ajụ ori ahụ ma azụ ọ na-adị ya mma. Ka anyị chetakwa na onye si ga-ewepụ ji ka na ahụ n'ihe n'ọkụ, kedu ihe ọ ga-ahụnye n'ọkụ karịa echi. Onye nne na nwata soro gote ejula adịghị mma ka ọ gọma ahịa ụbọchị a ga-eri nkere. Aga m akpabiri anyị so onye ọkụ maka na ntị na-anụ ihe abụghị ma ọha bụ okwu ata okwu ọja ugo eze na adụmụchu abụghị nwa na-ahịa eze na-asị ka ya bụ ọhịa dịgo ka ọ ga-enwe amaghị maka ntụcha ihe dị na-achị onye ya achị ga-agba ọtọ asara ibe ugwu ka o si eji oji ịmara na mmiri na ncha ga-agwụ n'ụlọ tinyekwara na ọsa n'obi ibu nọ na mkpa onye hụrụ tata ka ahụ ozi maka na chara ka mbịa abụghị ịgba ọzọ igbo n'igbo ewu.
I don't know my transfer account. 500. One naira. I will push them. They will remove. I'm there.
Former Commissioner of Finance, former Commissioner of Land, and I also want to mention the Enugu State government. You're welcome. You're welcome. You're welcome. Okay. Now we go to hello.
Welcome all the way from Zaria. Thank you very much for coming. We also want to welcome Professor Angela from State Chairman, Nigerian Institute of Public Relations. You are most welcome. Chief Ifa, Assistant Comptroller of Nigerian Immigration, Oka representing the Controller Nigerian Immigration, Anambra State Command. Welcome. Dr. Mrs. Kana, permanent member 2, ACHEBE. You are most welcome. And also to you, Dr. Vice President of African Harmony and the Life Tradition. Welcome to this wonderful occasion. Welcome. Thank you.
I was present last week when the NIPR, National Nigeria Institute of Public Relations, had a very special lecture in honor of AGBOGIDI, our own AGBOGIDI. And something very auspicious, something very special happened there. Because that lecture series was instituted an annual lecture series on his behalf. That means that every year now there's going to be NNAEMEKA ACHEBE lecture series on office of the NIPR. I think the people came up at the University. Okay, yes, at University. I want to say that very much, Professor Angela, you're here. I mean, I know you worked tirelessly to make that happen. And thank you for honoring it. It was an honor to royal father. It's an honor to every October. Thank you very much. Well, we have some fathers here who have now been recognized. And it wouldn't go down well if they were to come here and do unrecognized. So His Royal Highness Igwe Pius Omachuono, Secretary General Igwe Ubanasa, Anambra, is here. You're welcome, sir. You're welcome, Royal Highness. We also would like to recognize your present RC Okafor, Oka. Welcome. His Majesty, AJC, Atoto, Chairman of ASTRC. Forgive me if I do not tell you what that means. He's Igwe of OFALA. You're welcome, sir. Thank you very much for honoring this occasion. His Majesty Igwe CN OFALA is an Igbo Proverbs, Chairman Section ASTRC. That's a name we have. You are all part of his of Igwe Bikonu, none. We welcome all the royal fathers that has come to be here with us. You're most welcome. Arabia DJ ụbọchị tata ka Igwe NNAEMEKA ACHEBE na agba arọ ọkụ n'ofu n'okpeze Shima. But before then, I'd like to recognize and also welcome Ambassador IC Olisemeka
CON, former Minister of Foreign Affairs. You are welcome, sir. All right, back to what I was saying. Tata, ANNAEMEKA ALFRED, ACHEBE, CFR, AGBOGIDI, the Obi ONICHA Kingdom, Agbaro, Okunofu, N'Okweze Shima. Tata bukwazi, OFALA nke Oguni Bua, Onagba, N'Okweze Shima. Two bossy dio tour, O bossy, I Jesu call Nimo Biezonisha, Ka I Fibonacci. Osi na inya ukuna long puta, I webia Kamaloma Onozikofo. Nyabu, Nigwe Nibua Bataneba Tata, Bukaimolia. Ununanya kandi shani chana bata fanazo kukadike on the dike kafabo ndishe bundiaya Nwanayoeze ununanya fajiga siube naka obu ngweje jogo onyo odi kolu osina kukunkie polo mani na ni befa gazoba kukweba fana bata na zo ti weekend akana na bizute no ne chanile bali kene mo dalongo ndị ọgbọ sachiani were announcement power kita nuwa asi ndị ọbụla group ọbụla bịa ka fa welu di abana. In other words, everybody ga-abịa. Ndị ọgbọ na-achị anyị age grade say everybody, all the age grades should come and take their banner. Every age grade should come over to the office of the Obonachiani Kafawelo, their banner, please, immediately. I cannot try and issue your way. That to be led by Chief Ambassador Biora in Rome, Welanya. I get to find a batabo wele. I love your guitar full. Oga bottle. A boy who know me, Cabana row, in the door at home. On your Lulon is a logo body. I na Nabatandobia. Obakana in the civil. Yakawan rope on Abaka. Oh, Funuki fair. You are a gala. You are my ONICHA. Ebele, I beluno. No one is what I never tatagabo does it. Onwelo finu na banato kabia suno na nikona de ba ni plan ni onisha obu fuani le breze ojibolo na ebonye si na bia oselongozi we na ba ofungozi ya kagese tata dalo ya bona bona na endi egudi na kapono ge
ọlọsị isi ọkụ na-abata onye dịkwa wee bịa bụ ambasadọ Erokwu Owele dịka mkpalụrụ na mbụ na nzọbata ụkwụ ndị ji na-abụ nzọbata ụkwụ olego nzọbata ụkwụ ndị ji na-abụ nzọbata ụkwụ olego maka nọọ ndị ologbu ka ha bụ ozi bụrụ na osigbo gboo ọ ma na-edu ọdịda ya Everybody know when they move your zone. And yet, on the Joko House. Poluta, spending mango. India, UK, Sema Doma, no fun, ONICHA. Kapapa the Chamberlain, with the Neza wine, Pepper, and the Wally Camado. If you are born in Cherika, Igbo born in Cherika, Igbo born in Cherika, on a Ghana man, Obu, if any possible. Ovike, in our Pampa, Sina Polo Godja, the Funani. Polo Godja, the Funani. I can ka anyị na-egwu nwayọọ nwayọọ na ngwugwu a ga-ata atọ adọrọ maka atọ anya mbọ a nwere nwayọọ nwere n'afọ daalụ.
for other people in Nigeria. ONICHA Shiba ndị nabata bụ ndị ichie oke bụ na abụọ onye n'ife abata bụ onye a tụrụ ahịa Nwachimezie
I'm doing something on social media. I'll call you
A very big shout out for Omaka Love Teachers. Yes,
Mmụọ nọ n'ilu